ewu shut up mechie your shit. Sum there mechie God tra mechie ọnụ iti anụmanụ mmeyi tunu niile egwu. I go down with all of na nwa ewu more na the call ewu mpama Nnamdi Kanu nwụọ. Which Biafra land? Where is the Biafra land located? Where is the Biafra located? Ewu, your audio country, shut up. Ewu, shut up. Ipu body negi there. Ask me ipu body negi. Ask me ipu body negi. Ipu body negi. I go bear witness. I must bear witness. My body the witness. Nne gị jaja amụsụọ nna gị n'ala ewu ị nwere ihe na-arụ I must witness against your Nnamdi ewu taa ga anụ mpama gbafuo ide ewu anụ onye ọha ji ewu iberibe onye ngwa onye ogbo anụ mpama ọ ga-adụrụ na mma ọ ga-adụrụ shut up. Mechie gị ọnụ na-akọgheri. Mechie gị ọnụ ewu. Mechipu gị ọnụ iti na-akọgheri. Mechie. Why are you crying? Ke ihe na-ebere. Onye ebenebe. Ebenebe taa agba eriri gị si ebe a pụọ anụ mpama gbafuo gị ewu anụ mpama mma ebere gị isi akwa gị mma dọpụta gị ire ahụ iji akọgheri anụ mpama ezigbo anụ ọhịa na-eze mmụọ n'elu ndị mmụọ onye dị ndụ na-ekwu okwu mmụọ anụ ọhịa zuzupụ gị na fodu bọịsọ kredit gị ọgbụgo onye ọzọ batago ụtụ second bingo itigo ọnụ ịga Nnamdi ga-ebu ụzọ wugodu Nnamdi go kpai first Nnamdi how many times why go come give me location give me time and location that will come give me time and location onye anwụrụ ewu yes so Amajiri is better than you. Amajiri is better than you. Amajiri. I'd rather be Amajiri. Nehi Anuman. You don't tire. Bring another person. I call to Bemia. He's still talking. Ewu. I come neku. The third bingo. You don't come. See us on Agada. On Agada they talk to their father. Ewu. Toro. Shut up. Mechie Gano. Mechipu Gano. Ewu. Mechie Gano. Three of you self. Bring the fourth person. Nnamdi must go back to barbing shop. Ewu anụ mpama. You must thunder gbagbuo gị dia. Ara gbagbuo gị dia. Thunder gbasa gị isi. Mpama. Mmụọ ebe which more? Let's talk about the living the same spirit. Which spirit? Onye ogbo dede ngwa si onye na-ata anụ mmadụ na-akpọ mmadụ terrorist. They call me terrorist. Shut up. Mechie gị ọnụ. Nwiti shut up. Mmadụ na-akọgheri. Nweta gị lie ihe ndị bụ niile na ndụ anụmanụ. Come on, zuzupụ gị ọsọ. Ewu iti mechie gị ọnụ mechipụ gị ọnụ asị ndị shee anụ mpama ụsụ abụsụ eze nwanyị n'obi oli eze nwanyị nwụchie ụzọ dị a moto ga-adị gị elu wiche eze nwanyị feke eze nwanyị Nnamdi go kpai die feke eze nwanyị your juju no get power feke eze nwanyị wichi ichie ndị ichie ebe anụ mpama nye ụmụ ebenebe
ụmụ ebe na ebe ala Igbo gbukwe gị ala Igbo ga-ebu ụzọ egbu gị anụmanụ ala Igbo ga-ebu ụzọ egbu gị ala Igbo ga-ebu ụzọ egbu gị anụmanụ na you Igbo land go first spy ngụwa ka ala Igbo ga-ebu ụzọ egbu ngụwa ka ala Igbo ga-egbu onye oshi feke eze nwanyị oshi feke eze nwanyị ikpu gbadie nne gị ewu na-ara nne gị nkịta na-ara nne gị ewu taa gbochie ego ọnọ ịsọ ọkpara ashawo dey shout ọkpara ashawo yo eze nwanyị n'oge power put your eze nwanyị for phone no na your eze nwanyị I wan talk to na your eze nwanyị I wan talk to you don cut am you no get credit ewu ewu dey call you with you.